Imo nwanne m, Imo nwanne m. December this year dịkwa egwu. Ọ bụrụ na ị bịara agbacha empty. Dị dry. I'm telling you, not like before na-agba bata, so many cars na-agbagharị, people na-agagharị, but this time everywhere dey too dry. Why? Economy dị bad. Economy dị bad. Ndị No. ọla ndị mmadụ hụ na onye lọtara m. Everywhere dị dry. Nothing is happening. No, people are suffering. No one here, no, there's no money in circulation. Nothing is going on. Nothing is happening. This country so dry. Maka m Christmas nke afọ a ga-agbakwa ya anwụ. Hotel ọdị a ga-agba ya, mana a ga-ekwu maka mgbagwo hapụ ịdị na-aga ọgụ a ga na-aga. M ga na-agba otu ịma ee otu ị nọ na gị nwa nwoke ma ihe na-emezi ụmụ nwoke kịta na-akụzi egwu and ndị mmadụ ndị chere na gị na ha na-agbado na mma ezumike nke ikpeazụ azụ ha akwalizi wuzie ya ọnụ enyi. Ịnọ mụnwa mma aghọ m nwa nwere m enyi much na gị nwa nwoke nọ na-apụ na-apụ na-aṅụ mmanya. You have to be careful the way you drink, the way you mingle with people, because people are not to be trusted these days. Uche gị ga-adịkwa ya, biko. Ịghọtago? No problem about that, eh? Ihe ọbụla ha na-eme, ọ na-azụ ka ọ na-aga, mana a sị na nkwọcha agbụrụ Mba, nkwụcha awụghị ụjọ, yes. Yeah, that is it. No problem. No other. Ụmụ onye nwere onye buru gị ihe ụjọ n'obi nwere ike na-eche ka ọ lọtazie gị sọrọ ọ patakara ka ọ nwere opportunity a na deal with that person, ma ndị nshi ma ndị aja ma ọtọ mmadụ lọtara mgbe hụrụ eke eke nkwụcha. Nwanne m, like you said, nkwụcha awụghị ụjọ. Nke m ji akwụkwọ mkpa adịghị m, yes, no. Enyere oge so maka ka ị ga-abụ window ka iji abụ ụdọ. Mba, achọghị m ịhụ window na door. This is Ịma ihe ahụ time, one minute. Ịma ihe ahụ time ndị chere gị bụrụ gị ihe ụjọ n'obi, ha ga-asị, "Okay, this man na-alọta, ka ọ lọta ka ha gwere opportunity ahụ na ma ndị dewere nchi ha ga-enye gị, ma ndị dewere nke ha ga-eme, ndị were opportunity ahụ na rụrụ bụ obi." Onwe ha ka ha ga-enye nso na ọ bụrụ mụ. Nọrọ, nwanne m. Ma ndị be anyị sị na nkwọcha abụrụ ụjọ. Pịọmkpọm. Call na-abịa na ya business call ka m sọ kenye. Just one minute call. Na-abịa. All right, darling. Hello. Emeka China, ka ị mere? Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, onye ọ ga-adịrị mma. Imo nwanne m, onye ọ ga-adịrị mma. Imo nwanne m, Imo nwanne m, onye na-elo m ilo. Hey, you look so pretty. I dressed okay. I do. Today you people arrived. I was on my way past. Patricia, Patricia, ka buru m okwu mecha ya agara ya dị n'ụmụaka n'okweluzie nke ọkụ ụlọ ọrụ ugbo adịghị isi agafere m ya sị m that I saw motor car, say motor car iko pụtara onwe onye St. College ọ na-adị ya sị motor car is also belong to me na ọ wụrụ nwa ebe. Hey! You look beautiful. Hey! Hey! You know me now. I dressed okay. I dressed okay. Ee, si na-esi ọbụla gold nọ n'ubi a. Njinji ga-eji mpịtị mpi ga-apị ọgbalitiri ga-agba n'ọnwa British agba German ekwe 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 n'ubi. Let it go. Number one. What a country. Hey! Nna ha amakala gị. Di gị kwenu, how is your small husband? Wait a minute. Tell me what that's. Ọ nwụrụ na m. Emeka. So, this your ọchị, ike gị adịtụkwa otu ahụ ọrịa akpabeghị aka. Cut me that crap. Cut me crap nwaanyị na-akpọ di gị ọ na-akpị aka di gị ọwụrụ. Eleta di gị na di gị na-akpọ ọchị gị aka. Di gị ọkpị aka ka ọ kpịrị aka gịnị mee? Ọ bụrụ otu erepụ ọ ga-akịrị ọ just ịtọgbagoro obere ahụ because of bọga na ihe ndị unu na-eri n'obodo oyibo. Gị sị di gị na-akpị aka. Ị nọkwa n'Instagram? Jesu! Ị nọdụ na Facebook? Twitter nkọ? What of TikTok? Ị nọdụ na social media? Ajụjụ kamgbe isi ichukwu anyị gara nọ school ibi literacy ịpụtawala obodo ibi literacy wa jidekwa aka. So ihe niile nọ na-akwụ na social media, onye ukwu na-arụ, onye ka na-arụ, idibedi consider ya tinye into your constitution ga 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 arụ Lagos. You be mumu. Ọ ide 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 mgbanyere mgbanyere. Jesu! Lekwe gị kamgbe m bụrụ arụ. garụ chọọchị na otu ahụ ngafe wee ote a na-akwụ I dress to kill. Ọ ya wụ this is number one. Yes. See that? Ụmụ agbọghọbịa niile na Instagram sokwa onye chọrọ ime video call ma ọ TikTok ba eti ha na video gị lelie, ọ tọgburu ote under 2 seconds o jiri baga. The next thing, onye ọbụla ga-atọ n'azụ gị, mana onye ahụ arụbeghị ọchị, onye ọbụla na eme ha na ya pịa gbaa gbarịa jam ya na-akwụ. Jesus is Lord. Na-akwụ ya nwaanyị na gị bulie ihe gị elu, gị gba nkịta ọchị, gị edozikwa flat otu ma ọrụ. Nne m, biko, were were sentiment Chineke mere, were ga gaa bara nwoke uru. What? Ihe wụ ihe ọchị ugbu a bụ arụ m ya onye rụrụ ke m. Hey, nwatakịrị emere m ote m na ahụ 2 week anọ m n'ụlọ ọgwụ. Kasị aga m anọ one day, m lawa nsị mba, aga m anọ 2 week. Aka nwatakịrị na-atụ ụmụazị ogbede ndị ahụ be dọkịta. Nwatakịrị kpọgbo m na labour room, nwakpuwe m ala ote were mmiri elu elu oyi. Jesu. Na-afọ m ya sa akwụkwọ ọchị ka anụ n'ige m ihe eke ka ọwụwa romance ka apịaga m si a na-apịa m bịa pịachatụkwa m ya. Nwanne gị nkọlala ya aka nwoke tọọla. You be mumu. Ka ekwere kwukwo gị ihe nke a, ọ bụ Ihe ha na-akpọ ya family mkpụmkpụ mkpụmkpụ anụ na anụ dọga adọga anụ tinye anụ nwere ebe na-ada anụkọ ihe ka a chọrọ ya na ya. Nsị ya mba, nna m anụ beleke riri aka m anụ na anụ m gaziri nke rọba dọga ya ote olugbo arịkere m ahụ ewere m ote hụwa ya ka oreji gahụ ọtọ ọnụ ya n'otu. You be mumu. Enweghị ihe a na-ada arụfọ kịta. Chukwu ke ụwa, ụwa kịta wụ Chukwu kechaa gị ji aka karịa onwe gị ịdaghị ka na asị gara ote amịchịta fat niile nọ m n'ahụ ụgwụla amị ya nta obi m amịtala ya ama mmiri ara niile nọ m ga-anọchi m ka ọ dị amịrị mmiri ara otu akwajuo ya ebe si a ga-ahụ ka agụba ga aja na ahụ atụrụ ma ọ na-ahụ udele aga ụlọ ahụ ma fat mịta mmadụ ọkara m ebe ya la elu ọkara m agba ya pọmpụ asa erike pọmpụ na pọmpụ maka ọrụ ịgakwute ndị iwe, ndị iwe dị n'obi, ndị akpa obi dị ka ha na-edizi ma na na-akpa akụnụba ji yiri onye akpa obi ọ fọta ga-akụ oke maka Chukwu tude gị ya mmiri ya gbawa ka gburugburu tụwa gị gị feshia asị otu na ugbu a ezinụlọ nwe nwa udo gị baga ngwa ewere mkpa chawa otu nga were straw kwega gị ote amịa gị ote nke ka ị ga-arụ gaa ata gị aka elu anya ebe amịchicha ya afọ anya amị ya enweghị ihe a na-ada arụfọ anụchicha ya ote enwe ka a ga na-asị gị ihe enwe onye ure ye ụmụ nwokwa ada mma ndị Enugwu. What? All these things nọ na o nwere side effect. Side effect enwekwa mgbe ọbụla o jiri bịa effect ọ ya. Anyị biri iwe ndụ, anyị bichaa ndụ, anyị mara ihe a ga-eme echi ka anyị biri iwe ndụ akịrị ya n'uri medogo side effect ọwọ na-enye side effect ihe N'ụkwa. ọ ihe m jụrụ sị ụmụ m ga-ebu ọnụ na Krismas. You be mumu. Mgbe ahụ maka wuri dekwawo ya Jenụwarị na ịba aga ihe m ga-aga ịnụ m pụtazie n'igwe ha marazie that I really dressed okay. Jesu. That was me. Biko na ọdụ ka m chọrọ gị Yeah, my something. sister, ịgbalịala nnọọ gbaa mbọ, biko kwe. Ee, n'ụkwa. Onye akwụkwọ ndị ọcha ka ọka igbo anyị. Ebe wetara gị, biko. Ha nke ndị ọcha. Ee, nwa ma ha ma ụfọdụgo dịka ọ wesịkwagulo. Ee, o so m lọ. Nwa bụ ifu husband bụ a, biko ya bụ ya mlele m ya ogwu. Ee, biko wo ya pụta, ya pụta o nlele m ya ọ tere mgbe ọ bịara bịa lụrụ gị o yiri o yiri ọnwụ. You be mumu. Ee, anyị nọ na ahụkwuo ka onye riri ka o gwara. Ah, ọ ya ọ ya dress to kill. Ee. Ee. Nna, ee, ihe a gwara na ụzọ efe ka. I know. Don't bother. Ọ fruit ọ ihe ejizi m. Ee, Mgbe kama arụ ọchịwa aka ka mkpụrụ osisi. inu nyere ya. Anyị gwuru egwu egwu. Mgbe ọzọ m hụrụ otutu ka m na-esi buru ibu, adị m ahapụ ya. Inu nyere ya. Adị m agbanwe agbanwe ụta m dị ka ọwa ote m dị. M na-adị m ezo ọnụ. Because I always dress to kill. You know. No, Lady God, ama m ama kemgbe ụwa. Kemgbe ụwa. You dress to kill. Yes. Ụbọchị nke ikpeazụ a efe ihe n'ebe. Onye m Ọzọ nke ọchị awụ nke m na-amazighị m. ụmụ m ga-ebu anyị na Krismas. You be mumu. Agwụla m any money ọla m nata dịka m na-agụghị gị n'ụlọ nke ọla m nọ nwa n'ụlọ m ga nke ọbụla abịara nye m na-ese ya. Achọrọ m ịnara ara m ga-arụ bụ enye ego ha ka ọjị maka afọ m ga-aka ego n'ugbu a. Ụmụ ndị sugar daddy a ndị mpa na-adị ekwe aka aka ịkwụ ihe nọ n'ụtọ onye ọnwụsị overnight ya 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 akwụghị gị ụgwọ. Ọ bụ ihe a na-ekwu ụmụ agbọghọbịa ugbu a, eri ihe na-eji aga ahụ ihe ndị na ọ ihe eji anata ego. Ọrụ nọkọta gị ga-arụ ihe na-adịghị enye gị ego. Mmadụ ọrụ họteelụ na-adịghị mmadụ na-ada ala ọdị. I need to know that because already I'm married. I don't need those I things. know. I don't need them. So these are the things I got for you. Eh? Bro, I'm not teaching you again now. Arụbeghị m dị ara arụ. Olee otu i si mara size ara m gachi ya na ibe ibu Jesu! ka ọ bụ shit ka ọ bụ chekwa. Yeah. Everybody didn't even make it. Ka ahụ dị ndị ọhụrụ ihe ihe yifere eyife onwedị ndị ọhụrụ ị zụtara. But yeah, just 3 months I come here in here now. And me, you couldn't bra for too long. I don't wear them just for 3 months. I'm dash, I know you time and I do it. Oh, no, you can't bra. Wow. Ya retụkwa ụtọ ugbu ọbụda atịtị. Ndị ka m na-eyi aka ya erele. Hit egbe na hit ebe ahụ dị otu. Ọwụ osu ọwụ. Azụgbo akwa. Adị ka m zụrụ nwunye nwa onye ha na nwunye nwa akamibaji. Zụọ ya ha mmadụ ma ọ onye regere m ya ka Chineke ga-akpọ ọkụkọ mụ na ndị zụrụ azụ. Tude ka m jiri aka bra agba nwa ree mkpabụ m ebe na-acha pio brown. Sọ ọwụwa ọnụ ọwụwa ọwụwa etiri ete. Ha sọ ọwụ mmiri na-esi ebe a gasịta na bra ahụ nkwa na ezigbo eriri ka ejiri ya. Onye regere m erege ajọ mmanụ. Nna nna dị onye ọwụ akamibaji akwa. Ezigbo mmanụ ezigbo ole ya. You be mumu. Chukwu ike. Hey, nye eke gị ọ bụ na ebe m si ugbu a chịsịrị m dị ka iyi fụrụ. Nye m ga-aga ugbu a wụgazie elu gaa. Jesu!